mgbọrọgwụ niile na ahịhịa niile nwere ihe kere ya nrụ mana ị mana ndị dibịa dibịa agbara ọhụrụ abụ ihe a na-eme bụ ihe ọbụla ha wetakwara ahịhịa ọbụla ha kpatara asị na ahịa niile bụ ahịa na mgbọrọgwụ niile bụ mgbọrọgwụ ewere ya eme gịnị tinye n'ihe ekwesịghị oti ọ ya bụ nsogbu a na-enwe ndị be anyị anọkwara na n'obi High Chief Ugochukwu tinyere Igbo dum ya bụ onyeisi ndị task force ndị dibịa niile na ana Igbo ma onyeisi ndị task force ndị omenala High Chief Okafor onye oke dibịa ya ekene gị daalụsa ndewo ekene m unu ka ị mere anyị dị n'ọma ama m na ị na ndọga ndị task force maka na ọrụ na-akalizi kwa mgbe ewego aga m na-ajụ gị maka na abịa m ọ bụkwa na m fụrụ ebe ị dọbara ụgbọala o wee ka ọ bụ na ijigoro ụgbọala azipụ ndị otu gị ọrụ ebe ego gị ụgbọala iji alụ ọrụ task force ka ọ bụ ọgba tum tum ka iji agba ya emezara duzie Chizzy n'eziokwu ebu ibekwa anyị ụgbọala ahụ enyebeghịkwa anyị ụgbọala ọrụ niile anyị na-eje kịta akwa ihe a na-akpọ nke bụ emergency dịka akpọ depend ka ụdị ọrụ a si dị before emuvuo andị mana kịta abụọzi mgbe ọ na-aba anyị jekwa anyị na ndị dibịa a na-anụ ọgụ anyị na-emezie n'oshi ike emeghara kpam mkpọ dị lokal gọọmenti ma ọ dị steeti ihe a mere kpọọ ebe oyi shisha na ọkpọ ya dị n'ihe dị dasaid bikos ọ nweghị lokal gọọmenti ndị na-ana Igbo niile a na-awechaghị members so eweche members so ịkpọ ha anaghị agwa ha eje ebe a jee mee ihe a chọrọ ka eme ọ bụ nke ga-eje na polisi eje na polisi ozugbo jee rịpọtụ enye ha polisi eje ya bụ na ndị otu gị nọ n'ọrụ ndị task force gị nọ n'ọrụ why not ọfụma anyị nọrụ ọ wee maka eje nwanne nya nke mana ejekwara ya ma mekwa ihe etu kwesịrị ebe a natakwa mana ị na-ekwu na ụgbọala bịa ọ dị mfe moto a bikos ọ bụrụ na moto a dị kọlụ niile na-eweta aka ndị na-ejezu ha ncha mana ihe na-emezi nkịta bụ nke ndị shọ nke bụ the main thing ndị mma na o nwere ike imebi ihe eme nke ahụ chief mana ewee kpọọ m sị m na ihe ọ dị ka ike eji eweta ha ụgbọala na ọ dị ka ị chọrọ nke ukwu na Hilux ka ị chọrọ na ị na-ekwuru Hilux n'ọsọ Hilux a na Hilux adịghịkwa mfe Chizzy abịa na nke a Hilux adịghị mfe mana ọ bụghị maka gọọmenti ọ bụghị maka gọọmenti kedu ihe iji chọọ Hilux onye ka anyị ji na-arụvu n'ọrụ bifọ ya ka anyị na-evu ivu n'anyị ọ ga-eji mishibushi abụm ndị neighborhood watch ka ọ bụ ndị ihe a na-evu mishibushi eje mba ọ Hilux ka anyị ji eje ma ọsịana ekwumye Hilux ọsịana bikos etu ndị polisi sikwa emuvu ka anyị isi ọ moto ga-abụ isikwa kpara m gborogodo ma eti isi ozugbo ụgbọala ga-aba n'ime ime obodo ga-aba ebe ọ bụla a chọrọ n'ebe ụzọ na galọp dị n'ụzọ abụghị maka ya maka eyuzugwo m eme n'ihe ezi hụ na ọwụghị ebe ọma mba ị na-aghọta ọ ga-aba ya mere eji achọ Hilux ya maka eji achọ Hilux a mana ọ bụ na ọ dịghị ekwe anyị si ana ofu ihe ka ọ pụta enweghị nsogbu o wee yelu ụlọ aka na ọlụlụ iji na-eje ya bụ ọrụ ọba ego ka a ga-eji na-agba moto na-eme ihe na-eje ọrụ m after all ndị a na-ejide nwere gen na-eweta ya gọọmenti mana ibido dịka ndị ọchịchị ime obodo dịka lokal gọọmenti ibido ewe ka gị na ha si akpa tupu gị na gọvanọ akpa dịka chairman lokal gọọmenti mụ na ha dị na mma betụ na weha na ihe mụ na ha ma njekọ ọ dị ka ha ga-emenwu ihe mụ na ha ma njekọ ụdị akụkọ a na since 1990 bidoro ya nke gbasara m na lokal gọọmenti chairman na-abụrụ asị nwanne m ahịhụ ahụ ekene na-eme ihe a no ọ gọvanọs ka mụ na ya na-abụ nwere ike ikwu ịmakwa ihe ọkwa gee ntị ha fụrụ akpọrọ ya ndị dibịa ọkwa South East Zone 5 states ọkwa ka na-akọtụrụ 5 states ọ dị mma echikwa isi m jekwa PG m jekwa ya kansela ọ dị mma chief maka na ebido m akpọ m asị na ewegasị ozi aka chọrọ izi gị ụfọdụ kwa chọkwa ihe gbasara ọrụ mmụọ gbagwojuru anya a na-ajụ nke o mere nke emere mana ọ na-abụ tupu ịkpọ aka ntị ụfọdụ na-asị na ọ na-abụ anyị na-emechi ha na-agbanye ekwentị ụfọdụ na-asị na ha na-egekwa mana nwata ga-apịtara ha akara ekwentị ga-adị anọ nso wee na-asị na ụfọdụ si na ọka mma ọ bụrụ na ị chọrọ ihe na akara ekwentị a ka ihe ya n'oge akara ekwentị gị ahụ maka onye chọrọ ihe gbasara ọrụ mmụọ ma ọ bụ ozi gbasara ihe ọdịnala
dịka onyeisi ndị task force ndị dibịa, kedu akara ekwentị gị chief? Ndewo. Kiza Hamu Chief Dr. Okafor, Chairman Herbal Task Force, Southeast Zone. Phone number back at point 080 56 78 1241. 080 56 78 1241. 18070 35 38 39 80 070 35 38 39 80. WhatsApp number 080 86 26 52 30. 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m. Ebe m nọ ebe a na-akpọ Ugbo Odogwu Transekuru, Enugu steeti. Ugbo Odogwu Transekuru, Enugu steeti. Ọ dị ma chief, ka anyị gbapụsị ya ọsọ n'isiokwu anyị nke ụbọchị taa, nke gbadoro ụkwụ na ka ndị Igbo si efe chi ha na gboo dịka o si dị. Na ọ na-abụ na gboo anyị ma na ndị Igbo chọọ ife na-ewere ebe ukwu mmụọ dị iche iche ha na-eje efe. Ewekwanụ ka o si dị, onye jee na nke dibịa agbacha afa, ụfọdụ ka a na-asị ya eje n'ukwu mmụọ dị ebe dị otu a, eje n'ukwu mmụọ dị obodo dị otu a, eje n'ukwu mmụọ dị be nna ya, ma ọ bụ n'ungwu. Ọ bụ ndị dibịa na-ekwu ka onye a ga-esi wee mee ya. Ewere ka ihe si eme na obodo, ndị dibịa agbakọ ọnụ wee kwuo ebe a ga-anọ wee gbube ukwu mmụọ maọbụ ihe a ga-emere ukwu mmụọ. Mana ọ dị ka ọ dịzizi otu a, ọ dị ka unuwa bụ ndị dibịa na-alụkọtazi ma ihe niile ọnụ. Ọ ga-afịa alụ afụ dibịa ga-asị mmadụ ya jee n'ukwu mmụọ be ha, jee gọọ mmụọ be ha, ka aka na-eme ya. Ndewo Chizzy, a na-ekele ego. Chizzy, a na-eme ya mana ndị oshi dibịa, ndị a na-akpọ kriminal, ndị yahoo dibịa, ọ ha na-emebi ihe niile ha na-eme ya. Ihe ha na-achọ bụ ka ihe niile bụ na akpa aka ha na-eri ya. Ọ bụgodị ihe a ga-asị gị na ngwube unu na anaghị ihe dị etu a dị etu a dị etu a, ọ maala ka ịhụ ya, ọ ga-asị gị bịa ka arụ ọrụ ihe ọ bụ. Yes, ọ ndị yahoo dibịa na-akọsị ya. Nke abụọ bụrụ enweghịzi dibịa maara agba aha. Chizzy, ị hụrụ Enugu steeti, Anambra steeti, Imo steeti, Abia steeti, Ebonyi steeti. Chizzy, anyị eru họteelụ ndị na-ahụ ụzọ mara agba aha. Nka nọ ndị mata m na-agba gị na ndị mara agba aha, ndị na-agba ugiri gbaghị ihe aha kwuru, ọ na-agwụzi agwụ. Ọ yahoo dibịa juru ebe niile. Ịbịa ihe niile ha na-agba, nwanne na-edoro gị, nwanne ga-egbu oge ọrụ mmiri, gbaji okporo ụzọ, ọya ụwa. Ọ gwụcha, o nwezi ihe ọzọ ha maara. Maka gịnị? Ha amụ ha ọrụ, ha amụ ha aha, ha ama ka esi eme. Ọdụ ụdị ndị a bụ afta tata ihe dị mkpa bụ ego. Ọ dị chief, ukwu mmụọ mana ndị dibịa dị, ndị ezigbo dibịa dị ka dị. Mmụọ nne ebe a, owe mmụọ na-eje agba aha na ihe dị ya, sharaịn ụmụ arụsị dị iche iche a na-akpọ m. Ọ na-akarị akarị n'ala Igbo a. Ya bụ chief, ihe ị na-ekwu bụ na ọ bụghị ọrụ niile ka dibịa kwesịrị ịnọ na be ya gọọ, ọ bụkwanụ nsogbu niile ka a na-eme na be dibịa. Nke a bụ eziokwu, ọ bụghị ọrụ niile ka a na-arụ be dibịa. Chizzy, n'anya mara ama n'oge gboo, tufu ihe ọbụla bụ arụsị a na-agọ maọbụ ukwu mmụọ ọbụla a na-agọ, o dibịa ga-agba aha gbe ka a ga-esi mee. O dibịa ga-agba aha gbe na ihe mmụọ ha n'idiri ga-enye ya. O dibịa ga-agba aha si gị were ihe dị etu a jee gọọ ọnya. Chizzy, anị ndị kịta niile na-achọzi akpa ha. O nweghịzi onye ga-asị jee ukwu mmụọ ọnya a, ego anyị ga-eje ya ọnya a na ihu na ụka anyị ga-akpagharị ya. Ọ gara akịka mere ofu ihe wee kwuo ha wayo rie ha. Emechakwa ọ ga-adị ile. Ọ na-adịkwa n'ire. Ọ ka ihe adịghị ha ji emeji bụ nọnsens. Ọ dadị ire. Ya bụ ukwu mmụọ ọbụla bụ dibịa
ga-eme ka o mee gịnị ọ dị mma dibịa ga-eme ka ọ rụọ ọrụ ọ ya ka eji tụọ si na dibịa na-egbu ọgụ mmụọ na mmụọ and dibịa na-egbu ọgụ mmụọ na mmadụ. Chief ọzọ m chọrọ ịjụ bụ ebe ọ dịzi otu a kedu ihe ị ga-agwa ndị dibịa n'ime ụdị ihe dị otu a ha nwekwara awọm dị maka na ama m na ihe nji jụọ ya bụ na ọ na-afịa alụ ị na-anụzikwa na dibịa na-aka nka mana oge gboo oge ndị nna unu ha mere ị ga-afụ ka afọ ọnụ dibịa chachara ịfụ dibịa kalụ nka sị na onye a bụ oke dibịa aka wezikwa oke dibịa. Ndewo Chizzy kịta ka ịbịa n'isiokwu ihe a niile ha na-eme ha na-eji isi ha ekori ya bụ ndị alụ ndị dibịa ndị wayo dibịa ha na-eji isi ha na-ekori ya. Chizzy ị ma na anyị mechiri ahụ last year ewesị ndị niile mgbagharị na ha mere dibịa bido 1975 ruo taa ndị ha wenye aka elu nobody. Asị ndị mere dibịa from 1980 ruo today ndị ha wenye aka elu ịmana ọsọsọ onye na-akpọ BOT na Anambra plus mụnwa anyị na-abụ na entire South East anyị dị more than 2 million people sọsọ anyị na-abụ. then gbazie m ụmụazị ọgbara ọhụrụ ibikwa ebe a ị ga-ahụkwa ma ndị karịa karịa BOT mana ndị anwa dịka ụdị nke nwoke mbịa ebe mbọchị a si m na ya mụchara ọ na nke mmadụ ekweghị esetụrụ ya nje kpeziara ha nwoke a dị almost 70 years wee na-ebido dibịa ọka na amụ ọrụ ọmụchagwa ọrụ amụ last year ka ọ ya kwesị isetụ njeze juzo ọya ya ọsọ na ọkpazi aja agwa dị eto emecha setụrụ okwu ha ọsọ ya ga-emeziri ya n'ista anụwa n'eprere anụwa a na-abanye ya ka a ga-emeziri ọgwụ ka o bidozie dibịa then onye dị 70 years bido dibịa ọhụrụ ọ dị ka ọ ga-eme ha menye ezi ọ bụza na o megoro even 10 years asị ndị dibịa niile ruo oke fụta ahụ ka o ji mkpọrọ eje ọ dị ka o bido dibịa 1930 ime na ọgwa nne nya ihe na-ekwu bụ na ndị ajọ dibịa na ha da-adịte ndụ aka ha na-egbuke onwe ha ọka ha na-egbu onwe ha na ọ bụ ọgịdị mmadụ ha na-emeta ihe na-egbu ha kpatara na ihe a niile ha na-eme mechaa ya were pakọshọn niile ha na-eweta ya ọ na-egbu ha ọkwa gwogwo ya ka njela ka omenala ihe ọsọ gị na-eme ọsọgoro mmadụ atụfuru agọ na ime edemedemeta eke ga-eme ọmaji aka gbuo onye a iji aka egbuo onwe ya ọ bụrụ ihe o metere na owu ya ị na-aghọta now ka you believe na mmadụ kpọrọ si na mmadụ bịa weta kelma ahịa agbara njuru pan ọ bụrụ ọka a na-akpọ ayaghịrị ọka ahịrịa ndị banyere akpa ụfụ ahịa na-avasa isi avasa sọsọ ya eji eme ihe gbasara ihe okwu ụka ị mara ọ ya were ya bịabịa wee mere mmadụ ọrụ ezinụlọ vụrụ agbara nju bọket na-abụ wee n'ime ya bukwesị ọkụkọ agbara kpochie ihe niile 3 days ọsọ ofu onye n'ime famili a jewe ihe ọ nata ha gịnị mere ọnwụ ha wụ jee n'ime ọhịa dị n'ewe a na pịa 2 weeks onye nke ọzọ fụọ akọ na polisi kpọrọ ya onye nke ọzọ fụọ si na ọ nọgide jekwuru ya mmadụ nsogbu within 2 weeks mana ọrụ udo ka o kwesịrị ịlụrụ mana ọrụ udo ka asịrị na arụ ebezabịa ju ya ebe m nwesịa wat gbaghasa kedu ihe unu mebe unu kedu ihe unu mebe unu kedu ihe unu rụrụ kedu ihe arụrụ bụ unu akụzi onye dị etu a ị mana agwa m ha ka eje kpeta ya ha si na ọgọ ha ọkwa mere ha eje kpeta ejize jefe ọhịa gwuo nọsensị a niile gwuchichela odo efuri ya je taa aka je hụ ya na mmiri were teza azụ mejizie ebe a udo ọkwa afta ka emechara ya onye nọ 2 months n'ime ọhịa si ebe a jee nata ajọ karịa ebe ọ jere ọchị ebe n'ime ọhịa gaje ya chere ebe a bụ bebe ha ya bụ na ndị dibịa ọgbara ọfụ ụgbọ alụ ka ha na-eme ọrụ abomination ha na-eke ịmara Chizzy mgbọrọgwụ niile na ahịhịa niile nwere ihe kere ya nrụ mana ịmara ndị dibịa agbara ọhụrụ abụ ihe a na-eme bụ ihe ọbụla ha wetakwara ahịhịa ọbụla ha kpatara asị na ahịa niile bụ ahịa na mgbọrọgwụ niile bụ mgbọrọgwụ ewere eme gịnị tinye n'ihe ekwesịghị oti ọ ya bụ nsogbu a na-enwe maka na ha da-amụ ọrụ yes maka ọ bụ na ịmụ ọrụ ịma na abịa kịta for example ka na-enye ọbịa kịta si na onugbo na ihe ọ na-arụ onugbo nwere ike ịrụ ụzọ ihe ruo 5 ma 6 then green okwe ike iru ihe ụzọ ihe 10 akwụkwọ grish okwe ike ịrụ ụzọ ihe na ọnede onye anọkwa n'ebe dibịa na-arụ ọ na-afụ ka eji eme ya ka dibịa yes ọnya mana ọ bụ na onye amụ ọrụ
inwe ike ịsa ọ bụrụ ihe ga-eji onugbu mee oje kata akwụkwọ banana o wee ka ọ ma dị ihe bụ onugbu o wee ka ọ ma kwuru ihe bụ onugbu ihe ọma ya kata akwụkwọ ọbụla ọhụrụ ọ bụ nke banana ọ bụ akwụkwọ pineapple okporo ewu n'ime ya ọ ya bụ nsogbu ya na-ewe chief ịmara ọgwụkwa ihe a na-akpọkọ etu a ka ọ dịkwa na materials eji arụ ọrụ isi ọya materials eji arụ kịta ọma ha so ọja na akịta ọtụtụ ofu mkpụrụ ihe bịa gbukwesị ọkụkọ ọ na-eri ndị mmadụ ọ ya bụ ọrụ ndị gboo ịmakwa na ọgwụ ndị gboo gwọrụ kemgbe amụbeghị papa m n'ọgwụ a ka ndị be anyị ka ji eme mmụọ mara otu ata m na ịba nọ mgbe amụbeghị my father n'aka na-eyi stu amara otu ntọnala ndị gboo ọgwụ agwọrọ agwọ then ndị kịta chigburu ha ọgwụ ha na-agwọ kịta owekere arụ ọrụ EFCC gbos because of na ọ bụ na ọ rụrụ ọrụ because of ha amaghị ihe eji agwọ iwere nke na-eti eti were nke kwesịrị mwefu tie eti were nke kwesịrị nti tu wefu ewefu chief ịbịa sị na mgbọrọgwụ niile bụ mgbọrọgwụ ahịa niile bụ ahịa ọtụtụ aka esi arụ ọrụ dibịa chief aka eji akpọ ha yahoo dibịa ha ji eme ọrụ tupu azụgbo m ihe karịa mmadụ 30 mee free south east and south ndị nọkwaba nkịta almost go to 20 tupu m ajụọ ajụjụ nke ọzọ kedu onye agbagwojuru anya na isiokwu anyị maka ihe gbasara dibịa anyị na-ekwu maka ya ma ọ bụ onye chọrọ ịma ka ya ga-esi wee mụọ ọrụ maka na anọ m wee na-anụ ka a na ha ajụ maka lances dibịa a na-akpọ gị ndị chọrọ ịna-agbanye lances ka ya gbanye ha lances na ihe ndị iche iche onye chọrọ ịchụzi na dibịa wee gbata akwụkwọ ahụ kedu akara ekwentị ọ ga-akpọ? Ndewo, akara ekwentị m bụ 080 56 78 12 41 080 56 78 12 41 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m. Ọ dị ma chief ihe ọzọ m chọrọ ịjụ ugbu a bụ ka be dibịa kwesịrị ịdị na-abịago mfụ obi afa gị ị na-aya ebe afọ mkpa akwụkwọ na mgbọrọgwụ ewe ma ndị adụrụ adụ ewe ma ndị ma na irube gị ndị na-abịagoro na be gị ga-ama ihe m na-ekwu mkpa akwụkwọ dị iche iche ewego ụbọchị anyị na-ekwu okwu isi m na ewe nke dị na be gị na isi nije wee zeta ya na enweghị ebe ọzọ dị na-ewe ihe ọ na-alụgasị ị na-anya n'ime be gị ewe mkpa osisi dịgasị iche iche adụrụ ihe nji ajụ ajụjụ a bụ na ije na be dibịa ndị ọgbara ụfọdụ dibịa ebe a na-adị ka họteelụ a na-ajụzi kedu ka be dibịa kwesịrị ịdị maka na ikwutere okwu maka mkpa akwụkwọ na mgbọrọgwụ ụfọdụ ndị dibịa enweghị ebe ị ga-afụdo ma a ga-adụ oweke ịdụ osisi ma ọ bụ flawa ndị bekee wee na-ajụ kedu ka obi dibịa kwesịrị ịdị gịnị ka ị ga-emegide iwee haziere ndị dibịa ihe ha ndụmọdụ maka mkpa akwụkwọ na mgbọrọgwụ abịa na be dibịa ka a mara na ọ bụ be dibịa ọ bụrụkwa na ọ bụ igbusasa ọbara ebe niile ma ọ bụ ịkwajuru ngwongwo ebe niile maka o doro anya na ihe dibịa ji arụ ọrụ bụ mkpa akwụkwọ na mgbọrọgwụ ụfọdụ ụbọ ewere ka o si dị asị ozi ya nwa be ya ma ọ bụ ya gbapụ na azụ ụlọ jee pụta m akwụkwọ dị otu akwụkwọ mana ọ dịghị otu a na ndị dibịa gbara ọfụ kedu ihe ị ga-ekwu gbasara nke a chief? Ndewo Chizzy ekene ego nke izi bụ na ịbata be dibịa onye ma ihe ọ na-eme ahịa ị na-egwere okirikiri bi ya ụdị mgbọrọgwụ ụdị ọgwụ dị iche iche nkwụcha osisi ọgwụ dị iche iche kwụ ebe a ị ga-ejigoro ya ma na nwoke bụ odogwu ya bụ mgbọrọgwụ na mkpa akwụkwọ abịa na nke be m Chizzy ọgwụ m wetara eweta dị na be m a
ka m gwa na ndị Togo mbi na Transekulu a na-abịa bebe ebe abịa were ọgwụ akwụba ụgwọ isi were ọgwụ mkpa akwụkwọ na mgbọrọgwụ ya abịa wepụrụ ya na kpara mkpọ akwụkwọ yes akwụkwọ ndị akpụ ya ha nke juru aka ma nke ji waterproof bread a kechie ya ha kwụọ m ụgwọ then ọ bụrụ nke a ga-eweta root ya ebupụta ya obere inye ya ọ chọrọ ya ego ihe ndị a o nwere ndị si Nigeria weta dị na be m onwe ebe ị ga-eweta ya na Igbo a onwe ha ebe ọ dị be dibịa ma mgbe ọfisi anyị juru eju ọmụnwa na eweta ya o nwere ndị si ndị a weta o nwere nke na ihe ebe ọ na-agba ga eto na-asị ee flawa nke amaka ijegide wa pịa ya ka m ga-ama iji weta ihe akpọrọ ubu ọra maka flawa a ihe anyị na-ekere akpọ flawa ọ bụghị flawa mgbe akwụkwọ na mgbọrọgwụ ihe a bụ mkpa akwụkwọ mana etu ọ dị sọsị ya Chizzy chief gịnị ka iji alụ chọghị ịkụzi Chizzy ihe ma nwere ihe a ọ na-eperform miracle ọ na-eperform miracle ka ihe iji alụ chief ka m gwazi anyị nke a kịta m ga-akụ ya so that ị na-edi anya mgbe ị ga-eji bịa oge udu mmiri mana oge udu mmiri a ị ga-eweta ebere ọka ọcha na mkpụrụ ọjị ugo na anụ sọsị ya o nweghị ọzọ ị ga-atụkwasị ya n'oge udu mmiri ịbịa nye gị ya iweta kọp oge udu mmiri nke fugotara obere jos nke frites small etu ọ na mmadụ kụọ ihe n'ala ọka ofunite nke fritere bikọs ọ na udu mmiri ọ na-eju n'ala n'ihu bemebe a ihe tinye obere na tinye na kọp kpụrụ aja kpoo ya okirikiri dosi ofu ebe gbo ya obere mmiri o wee ka isi wọchị anya na ọja mineti gbo ihe dịka otontegwo na toterio na mgbọrọgwụ ya ọgbadogwu ya na data ihe kọpụ ya Chizzy gwara aka tụkwasị ya n'enu etu a n'enu ya ọ bụkwa gị pidi aka tụkwasị aka n'enu ya etu a mgbe aka m ga-agwa ya ahịa gba ahịa fọtas si a na ị na-eje ahịa na ahịa ya na ife eje ahịa na onwe ọmasịra na ị ga-elechi ya tata na onwe ihe megide ka ile hom ofu ịtụkwasị na enu akwụcha ya were aka ya je bịa na ngwa ahịa vuru eje ahịa Chizzy ifuru ihe a ruo ọka gba brek tọn ọsọsọ nachite ebe o soghị nata tụọ m nga kama ịfụta n'ụzọ mmadụ egoro ihe kama ịma nlekwu ya mmadụ ego go ma pad ya go ha ncha niile ya bụ na akwụkwọ awele ka nke a bụ hei ndị ejighị egwu ejighị eme mmadụ ọ bụ ọsọ Chizzy ịhụrụ ihe a gịnị bụ afa ya chief ahịa na mgbọrọgwụ akụ na mgbọrọgwụ ọ nwere ihe ọzọ so ihe ji na-egwu ya bụ nke a dịwagara iche nke a dịwaga iche apart from templai onwe ebe ihe ejekọta n'ala Igbo a ịhụ ya apart from templai ọ dị mma ihe m ji jụọ ajụjụ a bụ maka and nke a abụghị sọsọ edere ebe itinye na kọpụ a na-agba gị jee n'ime ụlọ ebe ọ bụla ịlaki tọgbụ ọsọ na ndị tebụl be gị dọkwasị ya mana ị ga-akwịrị ya ugwu o were nsọ yes o were nsọ nwa na-ata ma anaghị aga n'ebe ọ nọ yes ọ gwụcha o nweghị ya ọzọ iwezi awa chọọ ka o gosizie nke kazi njọ ya dị mirakụl kacha mirakụl wetazie kandụl mụ ya ọkụ dese n'akụkụ kọpụ ya ọ kwụrụ etu a dese kandụl n'akụkụ ya Chizzy nọgide ebe a tụkwuru etu eme ka na ya ọkụ gị na kandụl nọ ebe a kwuo ihe dị mma n'obu kwuo na-ekwuchi ya muvu ejere Chizzy bifo isi ebe a jee Old Park jee denata ihe rụ mmadụ 10 ma 5 adachi họrọ ihe mana ịhụ n'ụzọ jide m mana ihe a niile abụghị ihe ngabịa asị m ndị yahoo dibịa jee mụọ n'ọrụ ka unu ma na ihe dị unu mụta ihe ga na-enyere unu aka nyere ndị mmadụ aka ihe ị ga-eji na-agwọ ma ọrịa chief aka na-ekwute mụa na-agwọ ibi without operation dibịa makwa na ya na-agwọ ibi without operation shape of time na ya na-ebo ibi ka anyị tara ya anya ma a ga-agwọta ya amụtara na Nigeria mụkwa eme na India mụọ n'ọrụ ndị yahoo dibịa sị na anaghị ama ọgwụ amụ na gịnị ka a na-amụ nri daalụ chief ihe niile ikwuru ugbu a gosiri na ekere ọrụ eke Chukwu kekwa na ike niile tigasịa n'ihe o kere ike dị na mgbọrọgwụ na mkpa akwụkwọ ọfụma
mere n'ọbịa ka eji asị na dibịa nọ mkpaakwụkwọ na mgbọrọgwụ ka dibịa ji alụ ọrụ gbam mana ụmụ dibịa ugbu a bụ họteelụ ka ha na-alụ. ndị abụrụ dibịa ịkọzi na ndị abụghị dibịa ha ji dibịa na-akọ ha ji ihe dibịa akọva owu ha ha abụghị dibịa ya bụ na ineru anya mma iwu na abụ okwu dibi dibịa a na-enye họteelụ ahụ ihe gaa dibịa onye na-eme dibịa na-ewere ego ka jugoro iwu bụgoro na-eme dibịa n'eziokwu kwụ aka ọtọ gwere unu elu na abalị ịtọ gwa gosi m ofu onye mana kịta so na enwecha ivi plen enwe ship ọ bụrụ dibịa onye ekwubeghị biznes ọ na-eme ọ bụrụ dibịa mana dibịa na-ewe akụ a na-ewe ana a na-ewe anụ ugbo dị iche iche na-ewe igwe nwaanyị ndị gbotiri n'isi dibịa akpata akwa ka ọ kpata ụdọgbara akwụ ya bikọs ụfọdụ na igwe nwaanyị a na-akọ ugbo a na-azụ enunu azụ ọkụkọ azụ egwu chief ọ dị maka oge ihe ndụmọdụ ị na-adụ bụrụ dibịa ọbụla bụ ezigbo dibịa ga-ewe mkpaakwụkwọ na mgbọrọgwụ ọfụma na ọ ga-enwegasị ihe ọ ga-ewe ihe eji mara ya ị ga-abụrụbata na ụdị ọrụ eji mara ya ọ ga-abụ ọrụ eji eme tritment ọ dị mma ọ dị mma kedu akara ekwentị gị chief? ndewo akara ekwentị m 080 56 78 12 41 080 56 78 12 41 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp number. Ọ dị ma chief ka anyị na-achịkọta ya ugbu a kedu ndụmọdụ ị ga-enye ndị dibịa dị iche iche na-alụ ọrụ dibịa nakwa ndị na-eje na nke dibịa ịma ka esi ewe alụ ọrụ dibịa maka na ihe nji ajụ gị ya bụ ka ị wee chịkọnata okwu ọnụ wee ihe ndụmọdụ ihe ndị were ukwu mmụọ dị iche iche maka ihe a na-ekwu ka ndị gboo ji fee chi ha ka ndị dibịa na-agba onye wee ọsịa jee na ngụdibe nna gị maọbụ jee na anebe nna gị maọbụ jee na anebe unu maọbụ na ukwu mmiri dị otu a jee ma ihe dị otu a mana ọ da-adịkezi otu a ugbu a ndị wegasịrị ukwu mmụọ n'obodo ha maọbụ na ngube ha na ihe dịgasị iche iche ukwu mmụọ dibịa na anaghị echetazi ya maọbụ hapụrụ ya kedu ihe ị ga ndụmọdụ gị na nchịkọta okwu ihe ndị dị otu a? Ndewo ihe gbasara ndị nwere ukwu mmụọ na be ha ma ndị mebiri emebi ma ndị chehuru nke ya echehu ma ndị onye na-agụ ya mebie n'ọgwụgwụ owezi ọzọ kweta na ya ga-agụ anyị mee ihe ha ndụmọdụ ha ji eme gịnị mejie ya bụ ihe maka na ihe na-eme na famili ha maọbụ na ụmụnna ha ha enweghị ike ịkọwawu dị uto na ha anaghị eje ajụ ese ka eji ha ama ihe na-eme ọ ya kpata nkwu okwu masị jụkwa ese maka iju ese akọwara ya o nwere ọtụtụ ihe ga na-eme n'ezinụlọ o nwere ọtụtụ ihe ga na-eme na famili mmadụ ama ama ebe oshi sọsọ ihe ndị dị yahu dibịa na ndị oshi ndị amụma niile bụ mmadụ mere mmadụ kechie mmadụ mere ụfọdụ na-abịa ekweta ebe masị ọya yes ọ bụ na ọ nwere ọya ime mmadụ ọya biri mana ọ bụrụ ime ha mmadụ nwoke m shagị shinabefu etu ọm nnọ ịma na ọmụ na cheke ịma na ụdị mmadụ m kwesịrị inwe ilo mana Chizzy enweghị m enemi enweghị m ilo enweghị m enemi enweghị m onye ilo etu anyị na-ene m mana cheke onye na-achị dibịa niile ndị n'ala Igbo more than 30 years chairman task force enweghị m ilo ịmara iziri nji gwa ya kedu ihe m na anyị na-azọ ọ bụ mgbe o were problem ndị ha achọghọ mma nneru anya mara ihe na-eme a na-asị na ọya mere ọnya ama ọnya ị na-ekpe ekpere sọsọ fire back to sender ya wụọ taa ya wuo echi for what onye ọbụla general chukwu echeta aza ekpere ọsọsọ wụọ ka chukwu na-arụ ọ bụ na etu a ibi mụ na onye adị ndị agha ma ndata ndị mkpere mgbe aka anyị che ka anyị gwụchago ndụmọdụ gị bụ onye ndụmọdụ wee bụrụ mejie na ihe gbasara ihe mmụọ dị na be unu
ma ndị emebiri emebi ma ndị anaghasa agụ agụ lee ndị dibịa amụma ya kwanụ ka emejie hụ na ọ na-aga abịa n'ihe gbasara ndị dibịa wụ ya chọwanụ ndị dibịa maara agba ha anyị ka dịkwanụ smọl mana anyị nọ chọwanụ ndị maara agba ha ha fụrụ ndị 419 na ndị yahoo dibịa ndị bụ sọsọ gbaji okporo ụzọ gbaja mmiri gbaji uke gbaja mgbaji o nweghị ihe ọzọ onye zụgidekwa ahịa ego ya gbarie nwanne ya ekweghị enyere aka ịbịabe ha asị na ọrụ mara uwe na-ejiri opọchuniti hụ nwaanyị ọ na-enevu anya mgbado nchụ ojiri opọchuniti si gị na bịa bịa na ọrụ mara n'ibe eze nwaanyị ọ chọrọ ịbịa beghị anọgide asị na ọ ka ha cha bụ na ọrụ mara na ọ na-emeza agwụ ọ dị ma chief na nchịkọta okwu maka na chọọ ndị dibịa maara ihe a na-eme akara ekwentị na ndị maara ihe a na-eme ka anyị na-apịachi ya agwụchabeghị ndị maara ihe a na-eme dị ha fere ndị wayo juru ebe niile ekene m ndị na-ewetabeghị akara ekwentị ndị na-eweta fon nọmba m ma akara ekwentị m gedo na ntị ọfụma 080 56 78 12 41 080 56 78 12 41 1 year 070 35 38 39 80 070 35 38 39 80 WhatsApp number 080 86 26 52 30 080 86 26 52 30 ka WhatsApp nọmba m asị m unu jụọ ese maka ejikwa ese akọwara ezigbo dibịa ka dịkwa ndị yahoo dibịa chegherie na mgbe chi dị Japan chọọ na laịsensị unu federal license state license na tax na constitution anyị okwe constitution federal gọọmenti nyere ndị dibịa kemgbe mbido dibịa anyị na-ewekwe constitution nke kịta bụkwa constitution even n'ọka ọhụrụ ada ama chọkwanụ constitution unu na federal license unu na state license ndị a na-eme na ha na-eje n'ime obodo vigilant group na owu ya abịakwosi ike agba ya akwụkwọ makwa na ihe a na-agba ya unu daalụ chief onye na-akpa arụ ejikwere gọvanọ m gwuse m egwu maka onye jiri ahịa gwuse m egwu mụ na onye eti ụkwụ na trauza ọ dị mma daalụ rinne a sị na ụkpana okpoko gburu na ọkwa ntị tiri ya ọ na-anụghị ya High Chief Ugochukwu tinyere Igbo niile onyeisi ndị task force ndị dibịa niile na ala Igbo South East niile ya bụ High Chief Okafor ọtanaki ji eze wee ihe ndụmọdụ ya atụọla ọmala atụọla ofeke isi ya n'ọfịa jụkwa ese dịka chief na-ejekwe ị na-eje na nke dibịa jụkwa ese maka na ụkpana okpoko gburu ọkwa ntị tiri ya o ka ọ dị chief ọ ga-adịrị gị na mma daalụ rinne daalụ sa